Eriri gbara ngụgụ ngụgụ mara onye kere ya eke. Ekele m ihe anyị Chukwu, kelee ozo mba nwe ọnụ ka kelezi ejije ka enwe ezo mba ọkwa ndị na-eme ka mmọnwụ ma ya jebe anyị ka anyị na-emere mmọnwụ ọha cha imeme ụmụ okorobịa ndị ọgọdọ ugboro igbo. Ego apụtago n'iro ndị ọcha anara m ele mmọnwụ bịa lele mmọnwụ nọ n'iro. Ana m ebere ụwa akwa onu na ụwa sịrị biri. Ana m ebere Chukwu akwa Chukwu ma nke ka bụrụ onye na-emere onwe ozi ewere ụwa dee. O Chukwu kechara ụwa gaa n'igwe jee biri ọmụ na ndị ụwa ajọka njọ ya ka o jiri kecha ụwa bịa biri ya hụ ụwa ahụ ụwa anụ kere ka ọhụ ụwa agbarisi enu. Ana na m onye mụ na onye soro biri ekweghị ya dike na ka ọ na ọja adịghị ja ọjọọ ọjọọ nwoke dị ọ gwara ụzọ anyị Onye na-ara nke a? mmanwụ erila ọnụ ewere azụta ugwu anyị. Ee, ebe anyị Chukwu enweghị ihe na anyị chike n'ụwa niile. M ga-eleba n'obi o. Ee, m ga-eleba n'ọ ga-adịrị gị mma, ga-adịrị gị mma. Ee, Chijioke, m ga-eleba n'obi o. Obi adịla ogo na emechebe emechebe dike anyị na-eme mmanwụ agagawaga nwatakịrị mgbe gboo gboo aka mma na ebere mba yo ochie dibekwa aja dịka onye dị mma nọ n'ụlọ onye ndị nwụrụ anwụ n'aka akụkọ bụrụ aka ya jitere akụkọ bụrụ mkpụrụ akụkọ na ama niile tụja abịa asa oke n'ama onye ka na-asọpụrụ ọkọ n'otu Chukwu lie eze nna na eze na-ehu na mmanwụ okwutere asara ntị ize dịka na-achọ aja okwu. Ọ bụghara itogbo ihe dị ịta n'ime mmanwụ ebe ndị ndị na-egbere ekwe ji akara ebe adịla ehu na mmanwụ ebu bịa ọsọ okwutere asara dike rie Ogwu tiri asa. dike rie njamanze ndị a na anyị na-emere ike Ogwu tiri asa. aka ndị nne na-egbere ekwe bịa kere lele bụ na mmanwụ mụ na nna emechara ka dọsatụ ndị ekwuru mgbe okomi na onye ozu mba dike ya na okote emechara go ndị bụ dibe gboo gboo aka na-ebi igbo bie ebiri igbo bie. Ee, o mekwe ka o si eme, o mekwe ka o si eme. Eze njamanze emekwe ka o si eme ma ụmụ jọrọ ọ ga-adịrị gị mma. Okoro mere bụ okpukpe onwe onye sịgụ na nwa aja ya gwere ekwe nke ya egburu n'isi ka ndị nna egbu ekwe jenụnụ.